enwere otu m chọrọ ime ka unu mara ọ bụrụ na enwere ihe ị na-eme ihe ahụ ị nwere usoro iji bido ya enwere ihe mere iji bido ihe ahụ mana otu o si dị bụ na ndị nọ gị n'akụkụ enweghị onye kwenyere na ihe ahụ ikwu enweghị onye na-akwado ihe ahụ ị na-eme enweghị onye hụtara isi na ihe ahụ ị na-eme gee ntị n'ihi na ọtụtụ ekwenyeghị n'otu ihe ị na-eme apụtaghị na ihe ahụ dị njọ maọbụ na ị na-eme ihe gị chewa mgbe ọha na eze ga-asị gị ee ihe a dị mma ya dokwa gị anya na ị gaghị eme ihe ahụ na ihe ahụ dị gị n'obi ị gaghị egosipụta ya ị gaghị emepụta ya onye dịka m nkwenye m bụ nke a na nnabata mbụ m bụ njụ ahụ bụ nnabata n'ebe m nọ n'ihi na ọ bụghị mmadụ niile hụrụ ihe ahụ ị na-eme n'anya ya dokwa gị anya na isepụ aka ụfọdụ ga-emekwa ihe ahụ ị na-eme mee ya ọfụma mekarịa gị uche gị dịkwa ya obi igbo ekele m pụtawa n'ezi na ụmụ amadi na-eche udo